Wanabwe nani? Onye mụ na ya si n'otu nne. Ọ bụ onye na-adọbe m nwa jụrụ nga bagoju. Mgbe m si n'ụlọ pụọ, abụghị n'ụlọ ka m chọtara nwanne, ọ bụghị n'ọbara ka m chọtara ịhụnanya, mana ka mmadụ mụrụ n'ebe ọzọ, nwanne dị na mba, ọ kpọrọ m n'ime ya dịka nwa. Nwanne dị na mba, Ọ dị n'eziokwu, ọ na-agbapịrị n'anya gị. ọ bụrụ na ị tara ahụhụ, Agba ọsọ mgbe ị kpọrọ. ọ na-abụ gị nwanne n'eziokwu. Nwanne dị na mba, Ọ bụghị ọnụ ụlọ ka eji amata nwanne, ọ bụghị ọnụ aka, ọ bụ n'oge nsogbu ka a na-amata ezigbo mmadụ. nwanne bụ onye na-eme ke gara ile anya azụ. Ọ bụ onye na-egosi n'ụwa nwere ntụkwasị obi, onye na-anọ n'ebe mana cheta gị n'ụtụtụ, onye na-apụghị inye ọtụtụ ma gosi gị obi. Nwanne Abụghị ọbara, ọ bụ mume n'obi ebe. kọmne dị na mba, Ọ na-eme ka ala gbara ọchịchịrị pụta ihe, ọ na-eme ka onye obibịa nụ ntọ, dị na mba, ọ naghị atụ uche na asụsụ ma ọ bụ agbụ. nwanne dị na mba. Dị ebe o si, igwe gbeke, otu aka adịghị ebu mma. Ọ bụrụ na ịzụtere ezigbo nwanne, ịchọtagoro obodo na-enweghị mpụ, ọ bụrụ na mmadụ kpọrọ gị nwanne n'ala ọzọ, ịdabara